ebubu onye kwu n'ibe ọgwụ ekwuru onye takwara mmanwụ anyị jide ndị dịka ụmụnne m aga na-atazi na mmanwụ anyị jide gọọmenti Anambra ekwulo ụmụ ekwulo nwanyị m na-ekwu okwu ya nwa m mmụọ mmiri abụla anya nya ka m na-ajụ onye bụ obe tụrụ ekwulo ebe ọ bụ na ọ nọ ekwuru m aka jiara anya ibe ji kwube emetara m na atọrọ n'ahịa Anambra steeti kedụzinu nwa m ekwulo onye ka m na-ajụ ajụjụ ya ọzọ nwee sewe bụrụ iwe bụzi kwado idibia gwarọbụ dibịa ọ na-agbalụ ọsọ mgbe gboo ka gọọmenti jidere tata na-arụli n'ọkụkọ oke echetara m simini nwa m n'otu ọdị onye ugwu deyi simini a na-emerụ odibia ọ na-agbara aba onye ka ndị bakasi bịalibi ya simini nwere ọgwụ simini si n'ikuku na mgbe jụọ ụmụnne m ndị dibịa tata iwe ọbụzikwa dibịa ọzọ enwezikwala na ọgwụ disapia ekwuru na ọ bụ ọba ka eji agbanarị oyibo kedu na ibe ji nkịta ọnwụ ekuku nwa m soludo solushon onye jidere sibe enyi ikpe ọ bụ na ọ ga-anata ọ bụ na ọ ga-eje nga na anụ dị iche iche ka nọ n'ọhịa ndị a ga-atụ ntị ya anụrụ m na atụgo nwa m agwa nọ n'ọba nga 11 months egbejela ije ejesi ya nwa m agwa nọ ị ga-anata ya wee bụba bụ onye na na-eje kedu na maka nwa m ekeghị iti n'Ọkịja nwa dibịa na-agụ ewele iwe ọbụzikwa dibịa si ma onye ka emeli ibi ya ekeghị iti n'Ọkịja ọ dịzikwa nke bụ ndụ alaba agwụ na-akwa anụkwuru m na nwa m onye eze Jizọs ga-eso webe na prison yard nke mbara isi umunedekwukweli mma umunedekwara ọfụma malibe ome tupu ejebe nga mgbe o nwere ibe ome mama ga-ehiti wedigo ka ọ ga-adị nke gị na-abịa onye eze Jizọs nwa m ijezie na ị ga-anatakwu maka m na-ajụ iwe ọbụzi kwado dibịa na-agbara ọsọ mgbe gboo ka a na-arụlizi ka oketa prọfeti ndị egwu na-anaghị arụbala eze ama nwoke onye nteje bụ alụ emesioni ka ọ na-eme enya bụ okwu nkapụ n'ọnụ na-ekwu na nzuwa niile a ga-emeda anya Anambra steeti ekwulo ụmụ ekwulo aga m na-ajụ ekwulo a na-ekwu ọ bụ ọgwụ ọbụ na mmiri ọ bụ ọgwụ otutu o nwere iwe mmụọ mmiri ọgwụrụ anya nwa dibịa egbejela ije jebele ije ọnata ịgwa m ibe ọgwụ rodigo ka ọ ga-adị onye mala echi ya wee dịkwa mbe nji ejeli chukwu ozi ya ka m ji were ọsọ were ije nkwuwe okwu dị na ndị dibịa na ndị ụka eberebe ekwuwe mgbara ili aga m nọ n'ime ya enwe forgiveness n'ebe ndị dibịa nọ ebe ọ bụ na m ekwetego egwu na dibịa ga-abụ nwanne ewe onye nwere bụ aka n'abọgo ji azọ ibi ya ịkpọ mbe nwambọ His Excellency
elugwe na okwu na-ekwu anya onye nọ n'ebe ọ nọ nara na-abụ ya ewere ime ego nwere onye oji ebe ka m na-eje na nje zụta oyibo nwoke nwa gbamuru n'Enugwu ukwu na mmụrụ obodo onye ka anyị na-akọwa maka ya ọ bụ haship Thomas Uzoma Okonkwo Udogwu nwere n'Enugwu ukwu na mmụrụ dịka a na-agbarụ mburu n'ụba ọzọ mbụ izizi n'Enugwu ukwu ka m na-ekwu n'Enugwu ukwu na mmụrụ ọzọ mkpụrụ ọdụ na ọ bụrụ ka onye ra na-ede ibe onye mere onye na-edelisi ya ụgbọ mabụlụ Enugwu ukwu na mmụrụ ebubu na-akpago ebubu eze oyibo awelio mana agụ ọgwụ ọnụ ọdụ ime na-erike ndị binyere moto ndị iru n'ụlọ Ochukwu ga-akwụkwọ ụgwọ ọzọ ekene gị arụbala eze ama na-ekwe ekene gị ana m ekelekwu eze oyi ya ishie nwoke ọ bụrụ ụzọ nke ala ya ka m na-ekwu nwama anaghị ọnụ ụgbọ na na ọzọ mesịrị obu mbọsị wanụ na n'alọ niile ishie o mesịrị obu mbọsị ya na-egbo na anaghị ọnụ ụgbọ na n'alọ ga welio mesịrị obu mbọsị nwoke obi ama ebubu kenegwurugiyo ana m akpọ itekwu nwoke nwa Chukwu goziri agozi Ugochukwu ụmụaka ọnakwuwe Ugomegi Nigeria Limited bụ ọkaka oge ka m na-akpọ Ochendo Wanu nke Igbo Ukwu Ochendo ya Ochendo Wanu nke Igbo Ukwu egwu na-akpọgo Ugomegi ya bịa were ugwe gị ya haba ekugu kelelu ana m akpọ ite ọmụ Simon nwunye nna ezo alụsị ojiri esi eme o nwere iwe na-ejiri eme Kotangura ka o nwere isi ọnụ ọ na-eme impọt ọ na-emekwa esipọt iwe ma elerike ya na m na-enekwu anyị ya o megwala ime ọgọ nke m ebe otu ụnọ ma moto eme ana m eji ya anya m akarọbi ya ọzọ onye ka ọ na-etu ọka n'ume wanụ na-eso onye ka n'ume ọka n'ume ewe delindeli onye delindeli oke mmanwụ na-agwa ya ọka n'ume ekene ekerelu unu ncha aba ebubu mezie nye mezie